na-ekwu maka Nnamdi Kanu maka gbasara ma insecurity na South East, mana achọrọ m ịkpọ okwu afa, ma achọrọ ịkụ hama n'isi ntu. Ihe a bụ ihe some of our people reach out to me na-ajụ m. So ọ bụ na iso na onye reach go out to me wee sị m why m ji ekwu maka insecurity na-eme na South East, mana na avoid ịkpọ Nnamdi Kanu afa na nka dị bias na the thing, na m achọbelo ịkụ hama n'isi ntu, na m achọbelo itiwa anya bụ akụ Igbo nsogbu. Gee m ntị, o nwere ife m chọrọ igwu unu ebe a. Ifuru ụwa anyị nọ, ịma mmetecha onye ọbụla, ọ dị ka mma nọ ebe a mee vidio a, ịma mmetecha onye ọbụla na-aghọta. Abụ m onye Igbo ka gị nwa, ada mụ na gị na-abụ na afọ ife na-eme n'ala Igbo, mana nke m megidere m nkwubezie maka ya na social media without minding the circumstances dey around it. But mụnwa ị na-afụ ilu m ebe a, I'm talking about insecurity na-eme n'ala Igbo be anyị, because I believe m n'ofu ka mmadụ na-ahụ, and abụ m believe n'ife ikpaizi ife emere mma. Do you understand what I'm saying? Abụ m onye na-akwụ n'eziokwu no matter who is involved. Onye sọkwa gị bụrụ, ọ bụrụ na eziokwu m na-ekwu ga-esere m na gị na-abụ onye see. Do you understand? So a lot of our people na-apụtago na-ajụ m why ọ ya abụ nkwucha maka insecurity ma ada akpọ Nnamdi Kanu afa. Let me tell you something. Ife enwere na South East wụ 5 chief security officers na South East, and the fancha niile adị m enweta 1/4 of intel fa na-enweta on daily basis. Adị m enweta ya, that is 1/4, that is ama nka m ga-esi wee divide ya. Etu a kịta chara nwa mgbe afọ nọ na kịta information na insecurity issue nọ na Anambra State, the kind of information ọ na-enweta, I don't have it. Etu a ka ọ dị every governor niile na-afụ na South East today. Now n'ime fa ncha niile fa na-ekwu